Igbo ndị ọma njem ọ na-ekenekwa m unu. Tata bụ Orie, wee na-asị ka Orie tata mara anyị mma, ka Orie retara anyị ndụ, retara anyị udo, ka Orie retara anyị agamniru, retara anyị akụ akụ n'ihe nwe ogologo ndụ na-arụ isi ike. Ana m asị ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-achụrụ aja gọzie anyị, bụrụ anyị iro na asị, chụọrọ anyị ajọ mmụọ ajọ mmadụ, useke mmụọ useke mmadụ, useke nwoke useke nwaanyị, onye ọbụla si na nke anyị ama mbịara anyị ga-ewa na ze mmiri. Ọ bịara egbu anyị ga-egbukwa n'onwe ya. A sị m na bido tata bụ Orie gaba, ebe ọ bụla anyị tiri aka ọ ga na-agara anyị. Onye cheala anyị ajọ echiche, ụkwụ ga-akpọ ya. Ọ bịara igbu anyị ga-egbu onwe ya. Bido tata bụ Orie gaba na anyị ga-na-ejere obodo na-anara obodo. Ụmụnne anyị dị iche iche nọ n'obodo oyibo ga na-amịta mkpụrụ ọma. Anyị nwabụ ndị nọ n'obodo, anyị ga na-amịtakwa mkpụrụ ọma. Anyị ga na-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Anyị ga-adị ka mmiri, maka na mmiri adịghị enwe iro. Anyị ga-azụ ka ahịa, mana ahịa ama nna ka ahịa. Mgbe na-asị na tata wụ Orie, na ụgbọ niile anyị ji wee pụọ tata mara mma, mana nke anyị ga-eji wee nata ya aka ya mma. Onye ọbụla sị na ọma ndị ndụ ihe ọma eme na ndụ anyị, na ọ ya anwụ, ihe ọma ga-emekwa n'isi anyị n'ofu n'ofu. Wee na-asị ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na ha so kpuchiere anyị iro mmụọ, iro mmadụ, ọkachasị ndị iwe dị n'obi mana amụ dị ha n'eze, na ezinụlọ anyị dị iche iche, ebe anyị na-azụ ahịa, ebe anyị na-arụ ọrụ, na ebe anyị na-anụ di. Ka ezumezu mmụọ niile anyị na ha so bugharịara anyị ajọ izu ndị iro na-agba ebe anyị nọ n'ofu n'ofu. Bido tata wu Orie gaba, ụbọchị Afọ, ụbọchị Nkwọ na ụbọchị Eke, ụbọchị na-anọ dị n'ala Igbo. Ise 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 ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụkwa m onye isi nchụaja na Agbara Ọma Ọdịnala Spiritual Temple nke dị n'Enugu steeti. Eji m ohere a wee na-ewetara gị ozi ọma si n'aka ndị nna nna anyị ha wuo ozi ndụ, bụ ozi udo. This morning ka m nọ topic a wee bịa m n'echi, wee sị na mma abịa ka anyị tụgharịa uche gbasara ya bụ okwu. And ya bụ okwu nji maka ya wee bịa bụ ihe miri emi anyị kwesịrị ịma gbasara ịnụ ụwa. Because some of the things na-eme anyị dịka mmadụ bụ na-adịkarị associate with our reincarnate or the process anyị si lụọ ụwa. Maka na e nwere ọtụtụ ndị mmadụ ihe ga-emegide megide, onye ahụ asị he, ụwa nke m bịara, ọ dị ka ma bịara ụwa ọfụma. Ihe a wụ okwu ndị Igbo na-ekwu. Maka na ọtụtụ mgbe nna dị eme emphasize on reincarnation, because na ihe niile connected to mmadụ is just about understanding the deep things of about reincarnation concerning that person. Kedu ihe nji maka ya wee bịa? O nwere ọtụtụ ihe ga na-eme mmadụ ịgba afa, ịrụ ọrụ, ịchụ aja, ịgbago ịgbada ihe na-ebe a na-ebe. Check your past life. Yes, check good. Have you thought about your past life? Have you even thought about onye nọrọgo ụwa and ụdịka mmadụ ọ bụ? Have you even thought about onye nọrọgo ụwa and ụdịka ndụ o biri? Kedu ka onye nọrọgo ụwa si nwụọ? Kedu ndị ya na ya na-abụ mekọsiri ife? Kedu ka relationship ya na ndị mmadụ si wee dị before nwụọ? Onye nọrọgo ụwa wụ onye mara mmụọ aka n'isi. All these things you need to know, because now I have seen so many cases. People bụ
maybe mmadụ lọrọ mmadụ ụwa, maybe for instance otu a nnọ kịta ụwa nke anọ wee bịa mechaa onwe m engage with so many evil things, tinyecha aka n'anya mmụọ dị iche iche, megidecha different people, megidecha innocent people, megidecha poor people, megidecha people feeling na ha dị helpless, people that doesn't have anybody to speak for them, megidecha ha. O nwere ike mgbe aja anaghị ebini, I'm just giving myself as an example, then I'll start suffering those things. O nwere ike ntagide afọ ya, atachanwụrụ m afọ ya n'ụwa ma. When I die, I continue. When I die and reincarnate, I continue to suffer from that cause. Ọtụtụ n'ime anyị bụ ndị na-abụ when they do them bad thing, onye a mere ha ji ihe, it will come back to them, knocking immediately. Just almost immediately, o mere onye ahụ ji ihe, that thing will return to that person, that the person will not know how to suffer to settle it. Ihe ahụ bụ dịka mmadụ ime gịnị, mmadụ ịkwụ ụgwọ afụfụ njọ o mere immediately. Mana e nwere ọtụtụ ndị mmadụ na-abụ o nwere due to the level of ihe ha metara. Ehihie ọma Maazị Iji Nwachukwu, katata wore mara gị mma. O nwere ụdị ihe mmadụ ga-abụ o tinyecha aka ya na ya, ọta nwere afụ ya, ọta nwere afụfụ the thing o mere, o mechaa ọnụ ụwa ọzọ, he will continue to suffer those things. Like example, o nwere one man na from my maternal side, enwelu mmiri anaghị akọ ugbo na ya. Anyị matara na enwere ọtụtụ mmiri nwere nsọ. Ndewo Donatus Ikechukwu Ọfakaire, ehihie ọma, katata wore mara gị mma. Enwere ọtụtụ mmiri nwere nsọ n'ala Igbo. O nwere mmiri ga-asị na mmadụ adịghị eji rọba abịa n'ebe ọ nọ. You dare not enter there with rubber. In fact, o nwere mmiri mma, ọ mmiri wụrụ arụsị. Remind you pant banye n'ime ya o dịka nwaanyị. If you are going there, enwere ebe yi eru ibe anụ ọfịa yipụ pant go. So ihe ọbụla mmiri ahụ na-asọ, ma ihe ọbụla mmụọ ahụ na-asị ya asọrọ ya. So this particular one na-ekwu, a man from the neighboring town wee gaa n'akụkụ mmiri ahụ, ebe mmiri ahụ nọ, wee kọọ ugbo na ya, wee tụọ in form of ka ihe ndị agriculture na-akpụ ya, that is channel a mmiri ọ na-abanye na the farm, close to just na almost na the mmiri, kọcha ugbo na the mmiri. So ọkpọ ndị mmadụ, people so friends ya so wee jee nyere ya aka lụọ dị ọlụ, ọlụsi ya dị ọlụ. O mere 4 days the man died. Ndị niile so ya, according to ka si wee kwu na the tin ọ kụrụ ebe ahụ bịa na-eto. The man ịbịakwazi ebe ahụ mgbe o jere icheke ya, the tin n'ebe ahụ emegịnị, mmiri etochie ya. The man on getting home, after the man for the tin 4 days, the man nara be ọnwụ. So ndị niile so ya wee jee njem ahụ, all of them started dying one by one. Ịma nọ ihe a ka mmiri a na-asọ, ịma nọ ihe a ka mmụọ anụ a na-asọ, iwe jee na-etinye ya aka n'anya. Iche nọ mmadụ ị na-akparị mmadụ irie ya, iwe jee na-etinye mmụọ aka n'anya. Something that can see you that you cannot see, that can see you, something that can hit you and you cannot hit it. Ị na-eje na-etinye aka n'anya. So this man wee mesi ihe ndị a, coming to that man see from my maternal place, so ya wee jee n'ugbo ahụ. The man died. O wee bụ na o nwere nwa ya nwoke ọ nọrọ ụwa. Nwa ya nwoke ahụ ọ nọrọ ụwa, ihe nwa ya nwoke ahụ na-emewu, ọ mụọ nwa, ọ nụrụ ana nwaanyị, ya na nwaanyị ahụ mụọ nwa, the woman would die. The man ihe a na-eme ka dị ndụ till today. O nwere nwaanyị ya na ya bi. Ebe ha si apọnishi ya nke ya bụ ọnụ nwaanyị ahụ mụ na-arị ya nwa, nwaanyị ahụ anwụọ. Just immediately a na-celebrate, hey, nwaanyị anwụọ. Ọnụgo more than 4 women, all of them died same way. O ka ha gbabaziri afa wee jee ju base because ha kpegido Chineke na-eme mma, ike agwụgwọ ha. You know, o ka ha bezi jugide ese. It happens that no reincarnation made this man in her. Because that's his father that assisted the other man. Ịkọ ugbo n'ime mmiri ma na ada akọ ugbo na ya.
was what reincarnated this man. So be that not a seraph fear no way and cause, he had to continue. Ihe nji akọ oke n'ihe abụ because ihe anyị na-achọ solution to our problem. Solution to our problem, lasting solution ka anyị na-achọ. Maka na ọtụtụ mgbe a lot of people alụgo ọlụ yet nothing seems to be working. Have you checked your reincarnation? I check go onye ahụ nọrọ go ụwa. Ijugo ndị ma maka ya ese concerning that kedu ụdị ndụ onye ahụ biri. Onye akpatara na onye ọbụla ama ihe dịka onye Igbo ekwesịrị ịhapụ ihe dị n'ozi ọnata aka. Onye ọbụla ama ihe dịka onye Igbo ekwesịrị ịrapụ history ngwurube nna ya ọnata aka maka na enwere ike mgbe ị ga-wake up to ask questions ndị ga-agwa gị things concerning your roots, concerning your family. Onwe ka ọbụna ọtụtụ n'ime ha anwụgo. Ọbụna the history of your family anago. Ọbụna the history of your grandfather anago. Ọbụna the history of your great grandfather anago, in which no other person ka ị ga-akwụkwọrụ n'ihe o mere wee so ụzọ agaba. But ọbụna ị dịrọ informed, there are extent afa ga-agwa gị ihe, and there are things you need to make inquiries about on your own through the help of ndị tọrọ gị na ngwuru. So if your father don't know about his grandfather, how would you as a child know about your own great grandfather, which is your father's grandfather? Ọ dị mkpa ọkachasị ihe gbasara reincarnation. Afụgo m ọtụtụ ndị ga-eje mee chi ha, nye chi ha nni, rụọ ọrụ dị iche iche, ha gbakwa afa si na-enyere chi ha nni. Agbakwa afa chi ha amapụtakwa si na-enyere ha nni. Ọtụtụ enyego chi ha nni, agba afa ọ napụta enyego chi ha nni, rụchakwa ọrụ niile. What is happening? What is happening? Ọ na-adịghị ka a ga-asị na onwe nubere ihe i mere. Jugode ajụjụ concerning your onye nọrọ gị ụwa. Mara ma o nwere arụ o melo na-eso gị soro gị nwa bi ụwa, that you are here to continue with the punishment. Ọ bụ na o nwere arụ that onye nọrọ gị ụwa mere, ihe ị ga-emewu gịnị? If you discover, ihe ị ga-emewu ibido n'oge chọwa how to make amends. Like that deity, this man na-agwa gị iwu from my maternal place, onye ụmụnna my mother ha. Ọ bụrụ na this man na ọ bụrụ na ha na-ekpe ụka anya isi, they will see black and they will call it white, and when they see white they call it black, all in the name of religion. Ọ bụrụ na this man bụ somebody ma ihe ọ na-eme, ma somebody ma okwu ya, ma onye ga-ekwe na mmadụ gwa ya ihe ọ ga-emewu gịnị? Ije chọwa onye na-agọ data alụsị, gbuo alụ, zedi alụsị iwe, setụlụọ ya, ọ pụọ. If not, ọ ga na-eme ya generation to generation. I'm not talking about ụmụaka. O nwere ike ụmụaka ya ọ rapụ ụmụ ya o ndị ọ na-amụ, but as long as I am concerned, that nna this man na-agwa gị ụmụaka ya niile dị otu ahụ onye nke a dị. O nwere any of them ga-asị gị. In fact, the way they die like chicken. They die, and when you see a man of 50 something years, or kana anụ nwa 20 years yesterday, ọ bụrụ na ọ nụbụrụ nwaanyị, what happened to the one he married before? Nobody know. From there, from onye ahụ anwụọna, onye nke a nwere ike yigide ya egwu ọgbapụ ọsọ. Ngwuru a na-aghasasị. Mana mgbe ụfọdụ na o nwere ihe nna mmadụ ga-eme, like your father nwere ike nwere ihe ọ ga-eme, that thing arapụ unu abụ ụmụ ya. Ọ rapụ unu abụ ụmụ ya, osowe onye ọ nọrọ ụwa. And ịma na ọ bụ na your father mee ihe ọ sọfara gị nwa as the child, o nwere ike ọ bịa n'ọrụ gị nwa ụwa, o bidogokwa ịsọfa gị, ibido gị partake, because nwa gị ahụ ọ nọrọ ụwa will start suffering that cause, and seeing that na nwa gị ahụ na-ata afụfụ ahụ, you will not be happy. Ọtụtụ ndị ka their life still dị like this, but some they feel less concerned, some amaghadi. Ndị ma amaghadi ha kwesịrị ime. It is not just that na ịbịa gbuo ọkụkọ, go from ogbu ewu ma ogbu efi, onye nke ọzọ asị na ogbugoro chi efi mbọsị a, ogbugoro chi nka. Juke na ajụjụ onye a nọrọ gị ụwa ka ekene ndụ o biri. O nwere mmụọ o tinyere aka n'anya
just like ọ bụ na onye nọrọ gị ụwa bụ onye gburu mmadụ na ndụ ya, o gburu people, i chere na gị nwa bụ onye ọ nọrọ ụwa will not suffer that cause? You will suffer it because you have fought for it. You are going to continue, and the suffering like this will distract your journey. Suffering like this will distract you from actualizing your purpose of creation. That is the reason why ịmakenere onye nọrọ gị ụwa makenere ụdị ndụ onye anwa biri. Ọ bụ na o nwere ihe adịghị aṅa that person mere, jekene je kpụọ ọnya on your own, kpụọ ọnya na gị nwa mere ya. Be free, because as long as that person is no longer there, the soul of that person is what is living inside of you, but in another body. Onye kpatara mgbe ụfọdụ ihu ndị mmadụ ọ dịka gasị na onye ahụ bụ kọọsụ bi ụwa. Ọ dịka gasị na onye ahụ bụ kọọsụ bi ụwa. Because of gịnị? Yes, true na onye ahụ bụ kọọsụ bi ụwa, because of course nature placed on that person, ọ na-atacha ha afụ ya n'ụwa nke ọzọ wee bi ụwa. Onye nwa bụ ihe na-eme gị wee na-apịasa ndụ gị ka o si apịasa ndụ gị. Ihe nji concentrate more on reincarnation bụ, it is through reincarnation that you are going to find out mmiri ma arụsị na-eso gị. Onye kpatara ndị ụwa ndị Igbo ji wee sị na chi onye ụwa mmadụ bụ chi ya. Onye ụwa mmadụ bụ chi ya. Ihe a wee n'okwu ndị Igbo na-atụ, onye ụwa mmadụ bụ chi ya, which means n'ebe ọbụla chi gị si ka gị nwa n'onwe gị si. Whatever cause that have been placed against your chi during his own time or her own time, before that person reincarnated you, that the person did not finish up with, whatever cause that has been placed on that person, that cause are destined that from where that person is coming from, which is able to know where you too come from, it has already been established there that as you are coming, you will carry that load and come to this life. You will carry it on your head and come. That is the reason why ị ga-eji wee mara ọtụtụ mgbe ha na-asị ndị gboo na-eni mmadụ na ndụ, ndị gboo na-egbu ejima, ndị gboo na-eme nka, ndị gboo na-eme nke ọzọ. Don't you think na some of ndị mesịrị ihe ahụ ka n'ala ụwa ka ọ na ichero na ha nọrọ mmadụ ụwa? What if you are the person that they reincarnated? Asị na nna gị ma ọ na nna mụtara nna gị na o jiri mmadụ wee gwube arụsị, na o jide mmadụ na ndụ wee were ya wee gwube arụsị. My brother, ọ bụ na nna mụtara nna gị ahụ nọrọ gị ụwa, gbapụkwa ọsọ mara ihe mere onwe gị. Gbapụ ọsọ, so that you don't continue to suffer in that cause. And suffering in that cause will do what? It will distract your earthly mission. And when you are being distracted from actualizing your reason or your purpose of creation, then there is no way you will make it after reincarnating 7 times. And this will automatically turn you to demon. Onye otu aka oghere anyị na-ekwu okwu ya si abịa. Mwasị gị ka aka oghere ka. Ndị bịara ụwa wee rapụ ihe eji maka ya wee kpọ ha wee na-eji etinyesi aka n'ihe adị aṅa. Mgbe that cause bịa sogide ha n'ụzọ ụwa 7 times, continuing on suffering from that cause, what will it do? After reincarnating 7 times, they are not going to be transformed to ndị ichie. They are not going to be transformed to ancestors. They are going to be transformed to demons, and they will start hunting people with good stars to make sure that they are not the only one that ended up in that path. Ọ dị ka ọtụtụ ndị mmadụ, people that want to come out, they want to jump tradition. If na bụ unu name dịka nothing is working. O doro gị anya na ngwurugwu unu, o nwere ka ọ bụrụ nwaanyị anụta bịa wee mamịrị period wee nyụsa ihe niile dị na bụ unu. And you want to start tradition, you will not start from scratch. You will not recognize those entities, major. You want to come and feed your chi.
A lot of people feel that once they just feel the achieve, they will gain heaven and earth. It is a lie. If somebody is telling you that, that person is deceiving you. Yes. If somebody is telling you that once you feed your chi, heaven and earth will fall for you, is a lie, because that's your chi self. You don't even know. Ma chi ga ahụ ụwa ma onye nọbụrụ ụwa ma onye go ya nni. Ma nke ahụ ị na-enye ya ka o ji ya settle nke nọrọ ụwa na settle the self. This is the reason why we shouldn't allow all these things to be accumulating. We should not allow all these things to be accumulating. Just like when you are living your life on earth now, be rest assured that the heaven they are telling you, the hell they are telling you, my brother, be rest assured, because now we're able something the real. And then we're able telling somebody to believe that what is not real is real. These things, they are two different things. As you are living now, know that whatever you sow here, you shall reap here. Whatever you sow here, you shall reap here. If there is somewhere called heaven where we are going as saints, I don't know. But to the best of my knowledge, whatever you sow here, you shall reap here. Let us talk about where we are, that we know, that we are sure of. Ọ bụrụ na ị na-ebi ndụ wee na-emegide mmadụ, wee na-anapụ mmadụ ihe ya n'ike, nwunye nwanne gị nwoke anwụrụ, iwe na-emegbu nwunye ya na ụmụ ya, iwe so na ndị na-akụ di ha akụgbu ha ma ndị na-akụ nwaanyị ha akụgbu ha. My dear, don't think that if you manipulate people of the world, you manipulate men and women, that you can manipulate spirits. It is not possible. Even if you escape this, if you die, you come back, you continue to suffer it. The time, as soon as you understand that you are the person coming back in another flesh, the better for you. As soon as you understand that it is still you that is coming back in another flesh, the better for you. Because for you to say, no, there is no other person come. It is you, still you. This thing is just like clothes. This our flesh is just like clothes. The soul will remain the same, but the flesh, the body will no longer be the same. So whatever you are doing now, you take it to future. That when you come back, that is, if at all you have chance to come back, if this is not your last time of reincarnating, if you are going to come back, that if you come back, that whatever you did, you remain. The remaining, you come and finish it. Also, no one work, also no one, you are going to finish it. And also have it in mind that even if you say nothing concern you with tradition, nobody is begging anything to concern you with tradition, because when spirits start, now you self go they run, they say, please help me, oh, where will I start from? But because they are not yet serious with you, or they have not treated you in a way that you feel the pain, you'll be saying you don't care. If you don't care now, when you reincarnate again, you will care. If you still have the chance to reincarnate. Otutu, this is their last journey. As I am, this might be my last journey on earth as human. Otutu nwere ike ọbụna ha nọ na their sixth journey. Ụfọdụ nwere ike ọbụna ha nọ na their fourth journey. Ụfọdụ nwere ike ọbụna ha nọ na their third. Ụfọdụ nwere ike ọbụna ha nọ na their seventh, which is the last journey on earth. And that is your last time. It's either you go this way or you go this way. And with the hierarchies in spiritual realm, you don't just upgrade to Ndi Ichie and remain there. When you upgrade to Ndi Ichie, there are tasks. Task. You start from Ndi Ichie Nguru. Ibayana Ndi Ichie Orobodo. From Ndi Ichie Nguru. That is no Mundi Bokoye. Nguru Ndi Bokoyo. Kiga nozi de kandi ichie ha no kwandi ichie we na judge the affair kan nwanne si emegide nwanne kan nwanne si akpaso nwanne ya agwa. You will be judging from the spirit realm as an ancestor. Onwe level you geru isoro na ndi ichie obodo.
from ndị ichie obodo. Ọnya ka isi anụ na arụsị pụrụ ebe dị otu a ma ọ na mmiri pụrụ ebe dị otu a. O nwee steji ị ga-eru iwuo ezigbo taa gbara that you can even turn to anything you like. You can turn to tree, you can turn to ancient tree, bịa chọọ ofe ebe gwube ebe ahụ kwụrụ. People will start worshiping you, na-egburu gị efi, na-egburu gị ebine. Ụta ka arụsị si abịa. You can form stone. O nwere ike bịa na be ofu onye, o nwere ka ọ bụrụ onye isi ụmụnna ma ọ bụ igwe obodo ma ọ bụ ebe ọ bụla ị like, ma ọ n'obi no ebe obodo si agbakọ. I nwere ike that spirit na govern goro obodo ahụ for some years. Spirit ahụ abịa wee okwute wee pụọ ebe anwa. This is how oracle come to be. This is how oracle come. And it is we human, we migrate. There are hierarchies. And if you stop yourself, it is you that stopped yourself. Immigrate is onye nwa bụ ma na ị nụrụ o nwere stories ndị mmadụ na-akọ na maybe a woman wee kọsị gị ọ nọ na bia, a certain woman or a certain man came si ya biko na o si from far journey, ya biko ya nye ya mmiri na mmiri na-agụ ya. Onye sie ya mmiri, onwe ike the next day or 2 days afụzi ebe mmiri pụrụ n'obodo, ama n'obodo ahụ nabatara ya. These are spirits, people like me and you. People like me and you. So anything that is going to stop you from getting to that level is what? It is the kind of heart, the kind of evil heart, the way you treat people, the kind of life you live is going to determine if you are going to go far or you are going to go to the other side. I don't know when you finally become a demon, I don't know what will happen to you. You understand? But it is left for you to know whether you want to go higher or you want to go to the other side and rest once. So whenever you are saying, I have fed my chi, I have fed my chi, I have fed, somebody will recall, that person was like, I have fed my chi, can I now start working always in one? See, hey. So, many people, things are not done like that. If you are not serious with life, life can never take you serious. If I do this thing now, I will go to hellfire. Be ready. Even if you did not go do it, you will turn to that thing that you are running from. If I do this thing now, this thing is fetish thing because your pastor told you. Because your father told you. Mana father na-eme sadaka be every year. When I say no na-ekene Chukwu, no na-eme Thanksgiving, mana aja na ko Chukwu. Kedu onye na worry? It is for some of our people that have not understand. Maka na otu agụụ na-agụ chi onye ụwa gị, ị chọrọ inye ya ihe. Onwe ka ọ bụ na chi gị try ibi ezigbo ndụ so that ụwa nke ya abịa, which is ụwa ya nwa ga-abịa through you. Ka o mee gịnị? Ka njem dịrị ya isi. Ịpụtazie onye ahụ mechi ya anyị na ịpụtasị na ịma nchukwa ya. Ịma nchukwa ya na ị na-eje chọọchị. Mara amara, if you mistakenly die tomorrow, ị nwụrụ echi, onye nọrọ ụwa will not give to you. Ihe ọ bụla o nyere gị, chi ga anapụtagodi gị ya rie first, because a na-agụ 1 before agụ 2. You cannot eat without your cheering na. Chi ga-ariwe rie nke ya before you start eating, and check ya ka ọ ga-esi wee dị gị. Biko, I will bring it, I'll round it up from here. Biko, enwebere much question, mana m ga-ebido zawa questions ndị dị go ready. Ọ bụ na o nwere ajụjụ ị ga-ajụ, ịjụọ m. Ekwugo m mbọsị ọ bụ na mbata live. Ọ bụ na o nwere question ị nwere, always drop your question. Once I am through, we do question and answer. The first person say, please, how can you give your chi onye ụwa nne? Ọtụtụ obodo nwere ka a si enye chi ha nne. Obodo dị iche iche nwere ka a si enye chi ha nne. Onye akpatara nji wee si n'ọdịnala Igbo bụ ofu, mana ka ndị si eme nke ha abụrụ ofu. So ọ bụrụ na o nwere ọtụtụ obodo nwere ike iji aka ha wee chịkwaa chi ha, especially for the first time. Nwekwanụ ọtụtụ obodo nke ha bụ ọ bụrụ na dibịa emere ha for the first time, they cannot do it. So you must understand, ABC, ọ bụrụ na ndị bụ nwere ike ime nwuri onwe gị from ABC, imeri onwe gị.
especially ọ bụrụ na imebe ya for the first time, ị nidiri ịgba afa. Mmadụ anaghị ebu n'isi enyechi ya nri. Ọ bụrụ ihe chi m na-eri ka chi gị na-eri. Onye mere eji wee sị na ihe ndị na-eri ka ndị na-asọ. Enwere m ike kịta na ọ bụrụ sọsọ m anụ ka m gburu chi m, ọ nalụ m ya ma rụọ ọrụ m ọrụ, because I've been giving my chi something for some time. Onwe onye ga-egbu chi ya anụ, just waa ji tinye na dị nri, sie ya, nye ya chi ya, o rie ya, melu ihe ọyọ ya. O nwere ndị chi a ga-asị ha iwu na ha ya asụ ji, ma iwu na ha ya esi rice sie stew, ma iwu na ha ya asụ ji wee sie ofe. O nwere ka ọ sie ofe ọgbọnọ ma ọ sie ofe egusi. O nwere ndị chi ha ga-asị ha na ụkwa ka ọ ga-enye ha. O nwere ndị chi ha ga-asị ha na akịdị ka ọ ga-enye ha. O nwere ndị chi ha ga-asị ha were ọkụkọ ọcha wee meele ha. O nwere ndị chi ha ga-asị ha were ọkụkọ black and white meelu ha. O nwere ndị chi ha ga-asị ha were ọkụkọ red wee meelu ha. O nwere ndị chi ha ga-asị ha eni ọkụkọ ọbụla ị fụrụ as long as na oke were ya meelu m. O nwere ndị chi ha na-select ihe. Enwere ka ọ bụ o nwere ndị na-emere chi ihe for the first time, ọ bụrụ ewu ka ọ na-ana ha. Ịghọtago? Enwere ndị megolu chi ha 1 or 2 times. Duto mebi na o nwere nnekwute ezigbo ihe na-abịa n'ụzọ onye ahụ, ma na o nwere nnekwute ajọ ife na-abịa n'ụzọ onye ahụ. Chi ya nidiri iwepụ ya. Ana m agwa unu si na mgbe ọbụla mmụọ na-anaghị ihe, aida na o nwere ihe ọma na-abịa n'ụzọ gị ọ chọrọ ime ka o ru gị aka, ma na o nwere ajọ ihe na-abịa n'ụzọ gị ọ chọrọ iji datin wee bupụ. Mgbe ọbụla mmụọ na-anaghị ihe, there are 2 reasons. 1 bụ na ezigbo ihe na-abịa n'ụzọ gị, 1 bụ na ajọ ihe na-abịa n'ụzọ gị. 1, ọ bụ na ezigbo ihe na-abịa n'ụzọ gị, datin ọ na-anaghị ka o nwee ike mee gịnị ka ezigbo ihe ahụ bịa gị. Mana ọ bụ na ajọ ife na-abịa, ihe ahụ na-anaghị ka o nwee ike wee bupụ data ajọ ife na-abịa n'ụzọ gị. So it is important. Mana anyị nwa bụ ndị kịta, anyị na-achọ ka anyị mee on our own. Ndị Igbo cannot take any step without asking question. Ha na-agba afa before ha eme anything. Ọbụlagodiri nwaanyị ha chọrọ ịlụ, ha na-agba afa n'isi onye ahụ. Ọbụlagodiri ha chọrọ ime mmemme, ha ga-agba afa mara ma mbọsị ọnwa ha chọrọ itinye ọnwa ga-abịara ya n'ọnwa ahụ. Mana anyị nwa bụ ndị kịta ya na-aza eme ya. So na the best way ime ya ọ bụ na ichekie na ndị bụ unu na-enye nwuchi ihe n'onwe ha, na ọ bụrụ dibịa na-emere ha, na onye a ga-emenwu n'onwe ya. Ịgba afa, ị mara ihe chi gị chọrọ ka imeri ya, imeri ya ka ndị bụ unu si eme ya. Ndewo. Please, what is the difference between a person that runs to Alusi for protection and Osu? Hey. Okay. This is a big question. Yes, all the heavy in my mouth because I'm on air. But I'm going to answer in a way that will be very polite, in a way that people will not misunderstand me. Yes, because now as long as I am concerned, mụ na ahụ mmadụ niile to the mmadụ. Nwere onye bụ osu ebe nnọ, ndo nwere onye bụ freeborn. Mmadụ niile bụrụ m mmadụ. Mana coming to ajụjụ ị jụrụ m, mgbe gboo my great grandfather mere ya. My grandfather mere ya because my grandfather gbara nnekwu dimkpa nna my dad. So during that time, ọ na-aga na neighboring town. Ọ ga onwe ike nwatakịrị na-eje ozi ọkpalụ ya. Ọkparụ ya. Ọ bụrụ my grandfather, sorry, not my great grandfather. Onye mụbatalụ, yes, not my great grandfather, yes. So ihe ọ na-eme bụ o jee outside our town. Ọkpalụ mmadụ, o were akwa ojii wee hichie ya anya. Ọ pụta ebe a, ọ ga-eburu ya si ọfịa ọ nata because ọ mụrụ ụmụ nwoke 4. Ọ mụrụ ụmụ nwaanyị na-abụ wee ụmụ nwoke 4. So to each of his son, o nwetara ya slave. That is Osu. So
nwa ya osu ndị nwoke nwa ya ndị nwanyị nwa ya nwanyị ofu nwanyị ọ mụrụ ha nụ nke ahụ Yoruba o nwetara ya osu nwanyị ọ na-akpakwa ndị mmadụ na-ele then so ọ bụrụ ezigbo ihe mana ka my father si kọọlụ m na akpatacha ndị agha na-akpata ndị agha na-abụ ha bụkwa freeborn na be ha ndị a na-akpọzi osu na freeborn na be ha but they will go and steal them pass them through the bush to another land. They will become slaves there, which is evil. Then when they now do that thing, next thing ha ga-emezi iwu, they will be, ịmagba osu a na-akpa ha aja aka na-eme ha ajọ omume na-emegbu ha na-eme nke a na-eme nke a na-eme nke ọzọ. Ihe a na-afọzi ka e were akụ tinye ha n'isi, tinye ha akụ n'isi. Ihe nwa ha na-ama tinye nwa aka kụ ndị osu ahụ na-eme. So some of them due to mmegbu a na-emegbu ha, ha na-agba eje ewu onwe ha enye arụsị. Ị na-aghọta m na-ekwu, due to mmegbu ha na-emegbu ndị a na-akpọ osu, ha na-agbara ọsọ wee jee na arụsị wee jee were onwe ha wee nye arụsị, wee were onwe ha dedicate to arụsị. I have come to you for protection. Ị na-aghọta na dịka onye a ya nọ na bi ya na o si na be nna ya wee kpalụ ya wee kpata ya ebe a wee na-emegbu ya n'otu ọ na-emegbu ya, gị biko gị protect ya, biko gị protect ya. Oyosia dị alụsị ihe ọ ga na-azaziwu ọ bụ na afọ ya wụ Ikechukwu, ọ bụ na alụsị ahụ bụ na for instance ụlasị, ihe ọ ga na-azazi bụ Ikechukwu ụlasị. Ọ bụ na alụsị ahụ bụ ugwu, ihe ọ ga na-azazi Ikechukwu ugwu. Ịghọtara otu ahụ ka ndị ahụ si wee bido wee nwetacha afa ha, ha bụzie na-afụzi alụsị ahụ nne ha na nna ha. Mana mmadụ ịgakwuru arụsị for protection abụrụ the same thing. Ihe a ọ bụrụ the same thing. Ịghọtara ọ dị similar in a way but ọ bụrụ the same thing as nke onye osu. Maka na onye osu na-adị so much with that pain and heartbroken, ọ na-adị so much committed to that deity that even ntutu isi arụsị ahụ nwe ya, ụkwụ ọ zọrọ na arụsị ahụ nwe ya, akwa ọ na-eyi na-arụ bụ akwa arụsị ahụ. All the person's existence and total survival bụ na arụsị ahụ ka o si. And ị na-anya na ọnya nwa na-akpata ndị niile akpọrọ ndị osu na-eme ọfụma karịa ndị kpọrọ onwe ha freeborn. Ị na-aghọta? So due to gịnị na the backing of the deities, and ha na-adị faithful to gịnị that deity because ha ma na ha enwero mama ebe ahụ and ha enwero papa. Nobody to defend them, nobody to tell them ihu na-eme onye adịrọ mma. But that's gịnị oracle. So mana mmadụ ịgbara ọsọ jekwuru arụsị wu on your own will, nke a bụrụ dịka na maybe na feel like you understand. Onye a na-agwa gị ihe a now nwere ike ọ bụrụ arụsị mba bụ ihe ahụ ọ gbakwuru, nwere ike ọ bụrụ arụsị obodo ọzọ, nwere ike ọ bụrụ arụsị obodo ahụ ọ nọ n'ime ya ka ọ gbakwuru that thing. Mana nke gị nwa feel it on your own, even if you did not go, your freedom is there. You'll be moving around, you'll be doing everything you want. You understand? But how you have your papa, your mama that you are looking up to. You understand? Man, onye anụnwa bụ onye akpọrọ osu wu total hope ya na trust ya wụ na alụsị ka ọ dị. Nothing more, nothing less. Ndewo. Okay. Please, please, can someone reincarnate two brothers from the same mother and father? Yes. Yes. Reincarnation is mystery. Somebody can reincarnate even 3 people from the same mother and the same father. Yes. It is possible. Do you know that somebody can reincarnate nwa mụrụ n'afọ ya? You know, when I tell people, maybe you won't keep balloon mother, but it happens in my own place.
ụfọdụ si na ha mara na mmadụ ga-adị ndụ wee nọ mmadụ ụwa. Oh yes, mmadụ na-adị ndụ anọ mmadụ ụwa. My younger brother, as at 2016, 2014 that my father died, the boy dị ebe 20 years, but my father reincarnated him. My father nọrọ ụwa ya. Despite the fact that the first place o jere mgbe ahụ a gwara ya nọ my grandfather, so ya na nwanne m nwoke wee na-agba izu anyị na-agba, is it possible na my grandfather ga-anọ ha na-abụ? Ya na nke ọ tọrọ direct wee na-agba izu, is it possible na my grandfather ga-anọ ha na-abụ ụwa? So nke ọzọ a na-emereda my grandfather ụzọ a na-aga, ya nwa na-emere my grandfather ụda aga. So it was after ka m bidoro ọrụ ka m nwa gbagharịwaziri ya afọ onye ụwa wee na-agwazi ya no our father, ọ gakwa ebe ọzọ agwa ya the same thing. So ihe m na-achịkwa gị that to an extent na mmadụ ga-anọ ma nwa nke ọ mụrụ n'afọ ya ụwa. All the possible. Please, I need your clarification, because when my mom was alive, she told me that I will be after her via the Onye. Me and her is from the same, but I don't need it now. What can I do? Is it that your mother told you that Onye nọrọ ya ụwa na ọgụ ụwa? Is it that your mother told you that Onye nọrọ ya ụwa na ọgụ ụwa? Because it's like na m aghọtacha ha ihe idere. Is it that your mother gwara gị na onye nọrọ ya ụwa nọrọ gị ụwa, or that your mother gwara gị na ofu mmiri ka gị na ya na-abọ si bi ụwa? Let me understand. And if your mother told you this, then which means that ya nwa na onwe ya enwego ebe o jere jee gbaa afa wee gwa ya na ofu onye nọrọ gị na ya ụwa, which means na your mother nwere ike ịbụkwa onye ọla ụwa gị. So na ihe ị ga-eme kịta, you have to ijekwa na reliable afọ ịma ịgbakwa ịconfirm kwa ma eziokwu na onye ahụ nọrọ gị ụwa ka ọ bụ your mother, because your mother, mmadụ na-adị ndụ anọ mmadụ ụwa, mmadụ na-anọ nwa ọ mụrụ n'afọ ya ụwa. Your mother can even nọta gị nwa ụwa, ịghọtara? So that is it. Anyị ajụsigo ajụjụ. Ịbịazi na nchịkọta okwu anyị, try ya mara chi gị ọfụma. Ọ bụrụ ịmara chi gị bụ just igburu ya anụ sie nne, mara ya ọfụma, mara ụdịka ihe ndị o mere, mara ihe chi gị na-asọ. Ụfọdụ na-eji ehi nwunye mmadụ, chi ha na-asị ya chi ya na-asị ya. Ụfọdụ na-eji ezu ori, chi ha na-asị ya. Ụfọdụ na-eme ọtụtụ ihe dị iche iche, chi ya na-asị ya, because ọ sọrọ all those things na ndụ ya nke ọ bịavuru wee nwee ike wee lọgị nwe ụwa ọzọ. Ịmara ihe chi gị na-asọ, sọrọ ya ka ha fi inwe mgbaghasị n'akara gị. Okay, everything about her, she said that I must take care of it, especially her shrine. Onye ọ bụ na ịbụ onye ọlụnụ, jisie n'ike so that ka nwee ike wee kwụ chi gị chọrọ ka isolu. If there is past life, can past life affect the present life? Onye ka anyị na-ekwu, that is what we have been saying since, that your bad past life can affect your present life. That's what we have been discussing here. Yes, if you are just like you are living currently, if you are engaging yourself with things that are evil, engaging yourself with things that are bad, when you go and come back, the person your soul is living inside of will definitely continue, and life will become so tough and difficult with that person, because all the punishment meant for you that you did not finish, the person will continue to suffer from them. Thank you. Okay, please, if you have any direct question to ask me,
biko dere m message na WhatsApp number m. I am appealing to those people that used to call me by 2 a.m., 3 a.m. Biko no. Please, please, please send me message on my WhatsApp on 070-373 11663. Please send message. If you want to talk with me, tell me. I will tell you when I'll be free for calls. Please don't pick and call me, especially midnight. Biko no, umuchuku. Ya gazienu.